This is Lion Gate Masquerade TV. I'm with Ezedibia Chukwunyere Nwosu, Nwosu Numush. Isi ala Mbano, Imo State. Ezedibia kelena ụmụnna iwu mugu. Ọhaneze na nwuchila nwuchi ndị nwe mmadụ ekelekwele m ọnụ ya gaji mmanụ ọnụ anyị sọ onye biri ibe ya biri onye si ibe ya biri ala ga-ehi ebe ọ ga-anọ ọ na-awụchila anwụ no Ezedibia asị m awara m ọja ụzọ sị ma bịa hụ isi ga-egburugo nga lena isi ga-egburugo ngo Chineke agọziela gị kọwaa arụsị gọziri ha ele ihe gọziri gị ihe kele ọ Chineke ọ Chukwu gọziri m ndị dibịa efeghe Chineke ndị dibịa na-efe Chukwu na ọwa anyị na-efe Chukwu efechi ike kara ndị agha kpọrọ onwe ha ndị ụka oge ichere ịgwa ọha na eze asị ndị dibịa na-efe Chineke anyị na-efe Chukwu ọfụma so onye nwawa onye ike niile nọ n'aka etọsị ya dịrị ka ọ ga-esi adị so onye ọbụla chọrọ ihu ebe Chukwu na ugbo nwere ike ịbịakwute gị koziere ụzọ esi anwụ Chukwu yes biko Ezedibia Chukwunyere Jilọs Nwosu enwee ihe ị nwere ike ịgwa ụmụnne gị ndị Mbano ndị Imo steeti ndị Naijiria inwe ihe ị nwere ike ime na ihe ị mere na mbụ ka ha nụrụ anyị na-emewu ihe a ga-eme dọpụta ndụ mmadụ onye nọ na mkpa onye ndị iro ji onye ndị ajọ mmụọ na ndị ajọ mmadụ na-eti aka na ụzọ ya a ga-eme ya dịrị ya na mma ya esorokwa ibe ya na-eketa oke na ihe ọma ya wụnye onye ihe na-esiri ike anyị ga-eme ihe dị mma ị ga-egbugapụrụ ụzọ yes onye kara agwọ ọnwụ onye nọ narị onye ndị amụsụ ndị wich na-enye nsogbu anyị ga-eme ya onye ahụ nwere onwe ya enwe ihe m nụrụ mba asọ enwe ihe dị ka di ụwa nwunye ụwa na ndị uke ihe ndị anyị nwere ike ịkọwara ya ọha na eze ka ha mara anyị ga-akọwa ya ma ihe dị ụwa na-anọ ihe ndị uke nọ dị ụwa nọke iche uke nọke iche so uke uhe eke mmadụ buru bịa ụwa dị ụwa wụkwanụ di nwanyị lụọ di na mmadụ ugbu a di ụwa ya na-awụ spiritual husband ya di lụburu ya n'ụwa kembụ ya before ya lụta ụwa because a na-alụ ụwa alụ so di ụwa ahụ na-enye nsogbu a ga-abịa wepụga aka di ụwa ahụ lụburu ya n'ụwa kembụ n'ebe dike ugbu a nọ agaghị okwe ọ ga-abịa na-ebu onye ahụ agha n'ebe ihe na di ya nọ ma abịa separate ọya onye ahụ nwere onwe ya anwụchila so dịka omenala Igbo si dịrị onye ọbụla nwere nsogbu rịaga ya ruo mgbe ọ matara problem ya anyị kwetala na dị ụwa ndị uke na ihe niile biko Lion Gate Masquerade TV dịka anyị si bịa taa chọrọ ka izie ndị Igbo na ụmụnne anyị ozi gbasara nsogbu na-arịa na otu ị nwere ike isi ha pụọ ma ụgwọ ma ọwụ nnapụta ha ka m nyere gị aka biko Ezedibia Chukwunyere Nwosu dịka ama gị n'Imo steeti mara gị na Naịjirịa na iwe onye na-azọ ndụ biko ị nwere ike ịgwa anyị otu ụzọ ma ọ bụ abụọ ụzọ ị nwere ike iji zọ ndị mmadụ ndụ ihe mmadụ nwere ike ịrịa gị gwọọ ya ihe mmadụ nwere ike ịgabiga gị nye ya ụzọ mgbapụ gwa ya otu ma ọ bụ abụọ ọrịa na ọgwụgwọ ị na-agwọ ndị mmadụ ọrịa mmadụ nwere ike ịrịa na ọgwụgwọ ị nwere ike inye ya biko kọrọ anyị ka anyị nụ anyị na-agbalị n'ike Chukwu nke ike anyị ha awụ ndị na-apụta na anyị na-eme nke ọzọ anyị na-agbalị ya wụrụ onye ara na-agba anyị na-agwọ ya dị ya mma onye ara na-agba anyị ga-egbo ya ọ dị na-agwọ ndị ara yes ana m agwọ Chineke daalụ stroke ana m enye nwaanyị na-atụ ime ọgwụ ya atụtawa ime ya atụ ime mụọ nwa Chineke daalụ onye ndị mmiri ji ya wụghị uke ọwọgbanje anyị ga-eme ya dịrị ya mma onye dị ụwa ya na-enye nsogbu
anyị ga-egbugapụ ya n'aka dị ụwa. Onye ụzọ ya na-aga aga a ga-asụrụ ya ụzọ ya agawara ya. Ọtụtụ ihe anyị na-eme buru ibu ma ebe anyị na-eti aka ahụ n'ịkwafu ọbara. Ọ na-akwafu ọbara? Mba, ya ọbụla gbasara ọbara ebe anyị na-eji isi were isi. Anọ na ka biko nye ndị mmadụ fon nọmba gị kpọọ ya ka ha nụrụ. 08066464835. Kpọọ ya ọzọ. 08066464835. Ọhaneze ndị Igbo na ndị Nigeria, you have heard us. Ezedibia Chukwunyere Nwosu. Nwanna ji gbanwee onwe ya. One of the youngest dibias in Imo State and Isiala Mbano. I take care of our problems. I'm a witness. I'm a living witness. Take care of our problems. You can contact him with this number. He will repeat it again. There. Phone number 08066464835. Chukwu da alọ na nla phone number ya. Ebe obibi ya. Ebe ebe ọrụ gị ọhụrụ. Ebe o mere ka ọ dịrị anyị mma. Ebe anyị ga na-abịa na-anata ike. Lee na ya. Ezedibia Jilos ọcha. Ihe ndị ọcha ndị a. Lele m olololo. Ezedibia ịkakwara akụ. Meka ji elele ma anyị ugwu. Awụ ihu be m. Anyị nọ na Ezedibia. Onye kwulu ụka na. Igbo mma mmanụ. Anyị nọ na Ezedibia Chukwunyere Nwosu. Ebe anyị na-abịa anara ọgwụgwọ nsọ, ọgwụgwọ ọrịa. Udo dịrị unu. Amen. Eleman na ị ga-ekwerịrị ụka nga akwụkwọ mpọ. Kwuo ụka. Ndị Igbo ekelele m unu. Ọmụwa Ugonna Okoro. Abịara m na Ezedibia inye aka ka ihe na-aga aga. Ihe ahụ ya wụ iche mgbọrọgwụ a na-eji agwọ ọrịa na ọrịa. Ọrịa ọbụla bụ ọrịa. A ga-agwọ onye ọbụla mere ngala enweela ọgwụgwọ nsọ. Na ị ga-ekwukwa. Na gwogwogwogwogwogwo. Nga anyị nọ na ụlọ Chief Chukwunyere Nwosu Ezedibia. Ihe ọbụla ibu bịa, mkpa ọbụla mkpakpaga gị iburu bịa nga emeteghị ya. Ebe ebe ị ga-aga ga-emeta ya ọwụ nga ya wekwuche ọgwụ. Nga ya wekwuche ọgwụ last bus stop. Kwere m ụka ịma onye Ezedibia bụ kwune ụka na just say a word. They are watching. The word is watching. Kwune ụka na the word is watching na ịma Ezedibia nwanne m nwoke ọ dị kwuna onye ji mara ya dị na don't be timid. Kwuo ụka. Hey baby, kunoka. Hey, this is a Lion Game Masquerade TV. Onye nwunye Ezedibia Jilos Nwosu. Lọlọ Ezedibia Jilos Nwosu. Lee ihe onye dibịa riga. Lee eni ọma. Hey, Chineke gozie ya n'aha Jizọs. Ezedibia. Ngwanụ. Ụwa anụ n'olu m. A ga na-anụkwa olu m. Na-anụ. Ise. Mgbe ọbụla ị gbara ngọ ọ ga-anahụ. Mgbe ọbụla ị gwuru ọgwụ ọ ga-enweta ọgwụgwọ nsọ. Onye ọbụla bịara ngala ya nwụọ ọ Chineke gburu ya. Chineke you treat, God will heal. But ahụbeghị onye bịara nga anwụọ nga mbụ. Chineke ekwebekwe mbụ ọ ga-ekwekwe taa. Hey Meka je kwune ụka iwu mugo. Biko ike a na-agwụ m n'ikwu ụka. Asị m ga anyị nọ n'ụlọ High Chief Chukwunyere Nwosu. Aka na-agwọ ọrịa. N'ala onye dibịa rụrụ oduru ụlọ kele. Onye ama ama. Hey, Ezedibia Chukwunyere Nwosu. Ọwụ ọgwụ ego ka ị gwere ya arụgo. Ọwụ mgbọrọgwụ nna nyere m n'aka ka m ji. Mpaghọ ọwụ dibịa.
ọ dibịa kara aka n'Imo steeti. Mbano. Yes, Ezedibia. Mbano kwano onye kụwara anyị ya origin. Ezedibia Julius Nwosu ọ nna mụrụ m. Nne m kwanụ eze nwanyị Virginia Nwosu. Mmanwụ eze nwanyị Virginia Nwosu. Mmanwụ eze dibịa Julius Nwosu. Kụwara ndị mmadụ. Kụwara ka ha nụrụ. Nna m kwara my mother. Ụkwa Ezedibia na Mbaise. Eze Oleka. Ekwula ya Oleka. Yes. So ọrụ m na-arụ ọwọ natarachi. Ọwọ na-anụrụ ma bụta ya n'ụbụ. Ọwọ ọhịa gara aga ashawa. Ọhịa chitere ọwụ ihe nọ na lineage mmadụ. Ikengo nọ n'ọkpụkpọ. Yes. Ikengo si na ntọala. Ezedibia Julius Nwosu, Chukwunyere Julius Nwosu. Daalụ rienne. Ana m eme ụwa niile mara na anwụ onye bịara ebe a ga-agba aka ala. Akwa na ahụ na ya. Enwe onye bịara ebe a ga-agba aka ala. Onye ọbụla gba aka ala, Chineke chọrọ ka ọ gbara aka ala. Leenụ na ebe. Onye ọbụla bịara ebe a ga-agba aka ala. Ezedibia Chukwunyere Julius Nwosu n'ugwu gị, ụwa niile anụ n'olu gị. Ka ị na-eme, Chineke kwaziere gị ụzọ. Nna gị kwaziere gị ụzọ. Mpụmere na gị kwaziere gị ụzọ. Mma gị kwaziere gị ụzọ. Ntọala gị kwaziere gị ụzọ. Ite a na-eso aga azụ, ọ na-asọ aga ihu. Ọ ga-asọ gagide ihu ruo mgbe ụwa niile ga-amara na ị na-eme karịa ka ndị otu gị na ndị ebiri gị. Ezedibia Chukwunyere Nwosu, daalụ. Onye ọbụla ga-abịa ebe ga-enwe ọgwụgwọ nsọ. Kpere anyị ekpere, kpere ụmụ wee ekpere ka ha nụ. Ekpere ka anyị chọrọ ka ikpe ka anyị mechie ọnọdụ a. Anyị na-ekele Chukwu oke maka ọya wochi kachasị chi niile. Yes. Ya ejiji ya eji mma. Ọwa onye ọwanyere ga-eri. Ike niile nọ ya n'aka. Saa na ekpere m na-ekpere n'isi nwoke ekpere n'isi nwaanyị na ọ ga-adịrị nwoke na mma. Ndụ na-azụ ahịa ọ ga na-adịrị ha na mma. Ndụ na-ere ahịa ọ ga-adịrị ha na mma. Ndị na-aka ọrụ ọ ga-adịrị ha na mma. Ndị ụgbọala, ndị ụgbọelu, ka onye na-eme onye ọma ka m sọ ọ ga-agaziri. Ka o mega nke ọjọọ, eluigwe na ala nwere ihe ọjọọ na-enwe ya. Azụ ọ ga-adịrị onye ọbụla na mma. Ebe ọbụla nwoke tiri aka nwaanyị tinye aka, ụzọ onye ọbụla ga na-agara ya. Na Chukwu oke abịa.